ọnụzi ikwuribe ndị ọma njem ọnụ ekele m unu o rukwala ọzọ oge ahụ anyị ji ewetara unu akụkọ iri gbara elu bụ nke na-abịara gị site n'isi mbido TV. Gerenụ akụkọ iri gbara elu taa. Akụkọ nke iri, egwu ahụ kwesịrị ka TG Omori hazie ya. Ọ bụ TG Omori kwuru nke a dịka a maara ya nke ọma dịka boy director, onye na-enye ntụziaka imepụta ihe onyonyo. Aha ya bụ Thank God Omori J. Sam, onye a na-akpọ TG Omori esonyerela igwe mmadụ ndị na-agụ ma na-amụrị maka egwu ọhụrụ ahụ akpọrọ Shey You Dey Whine Me. N'ikwupụta nke a, TG Omori n'igwe Twitter ya kwuru sị, ọ na-agụsi m agụ ike izụta nwokorobịa ahụ gụrụ Shey You Dey Whine Me n'ihi na o kwesịrị ka TG Omori ji aka ya hazie ya bụ ihe onyonyo egwu. Shey You Dey Whine Me bụ egwu ka ala anyị nke onye gụrụ ya bụ Austin Emmanuel. Shey you dey whine me Shey you dey whine nobody say. Man, I come my little body. Shey you dey whine me. Man, I come my little body. Shey you dey whine me. Man, I come my little body. Shey you dey whine me. Man, I come my little body. Shey you dey whine me. Akụkọ nke itoolu, Nigeria, Ghana na Benin Republic na-akpa nkata ijikọ aka lee ọbịa AFCON n'afọ 2025. Ị ga-echeta na ọnwa ole na ole gara aga onye isi ndị otu Nigerian Football Federation bụ Amajo Pinnick tụpenyere azụ maka Nigeria ijikọ aka ya na mba Afrịka ndị ọzọ itinye uche ịbụ ndị a ga-akụ egwuregwu AFCON na be ha. Ka ọ dị ugbu a, mba Ghana na Benin Republic esonyerela n'ikwu okwu maka njikọ aka ha na Nigeria maka ile ọbịa AFCON n'afọ 2025. Mana ka ọ dị ugbu a enwechabeghị mkpebi banyere nke a na-atụ anya na a ga-achịkọ ya bụ okwu ọnụ n'abalị 15 nke ọnwa Disemba, bụkwa mgbe a ga-eziga akwụkwọ mbinye aka niile gaa isi ụlọ ọrụ ha dị na mba Cairo. Akụkọ nke asatọ, amachiela Tyson Fury ịbata mba United States. Enyela iwu ka onye na-akụ ọkpọ bụ Tyson Fury nakwa nwanne ya bụ Tommy ka ha ghara ịbata mba United States of America ọzọ n'ihi ebubo inwe mmekọrịta ha na onye iwu obodo ha nyere ntaramahụhụ si mba Ireland. Aha ya bụ Daniel Cunningham. Daniel Cunningham ka a mara ikpe ịbụ onye isi ndị ekperima n'ụlọ ikpe ukwu Dublin n'ọnwa April nke afọ a. Akụkọ nke asaa, echiela White Money echichi ọdịnala. Onye nwetara ihe mmeri maka Big Brother Naija n'afọ gara aga, aha ya bụ Hazil Onyeze Ọnụa, onye jikwa White Money mara, ekwupụtala n'igwe mkparịta ụka Instagram akụkọ ọma banyere echichi ọdịnala echiri ya dịka ugwu ndị Igbo, bụ nke ndị otu jikọtara ndị Igbo na Lagos chiri ya. N'okwu ya, ọ sịrị, ndị be anyị kwuru okwu si na nwata kwọcha aka osoro okenye rie nri. Nke a bụkwa oge ọzọ pụrụ iche na ndụ m dịka echiri m echichi dịka ugwu ndị Igbo na Lagos. Nke a abụghị mbụ a na-echi White Money echichi. N'afọ 2021 echiri ya ọzọ pụrụ inye ego nke mbụ n'ụdị. My official security through today. The first one I had was a pretty ego. You looking, you don't know what to do. They're crying because they got no food. Food on the table. This is what I'm telling you. Akụkọ nke isii, akpọbala ụlọ Krill maka orire. Ụlọ ahụ anọ wee mepụta ihe ejije bụ nke akpọrọ Stranger Things Krill House ka akpọbara maka ire ya n'ọnụ ego dị $100 na ụma 500. Ọ bụ n'afọ 1882 ka a rụrụ ya bụ ụlọ, bụ nke onye mepụtara ihe ejije zụrụ n'afọ 2019 n'ọnụ ego dị $350. Ya bụ ụlọ nwere ọnụ ụlọ ebe a na-ehi ụra dị 6 nakwa ebe mposi na ịsa ahụ dị 5.
Akụkọ nke ise, agbagbuola Takeoff. Onye na-agụ egwu hip hop so n'otu mmadụ atọ bụ nke gụnyere Quavo, Offset nakwa Takeoff bụzi naanị mmadụ abụọ dịka a natara akụkọ na Kishnik Carry Ball. Onye a maara nke ọma dịka Takeoff anwụọla. Takeoff na nwanne nna ya nakwa otu onye otu ya bụ Quavo gara ebe ha gara imesara ahụ na Austin, Texas, bụ ebe esemokwu dapụtara n'etiti ndị na-eti okwe, bụkwa ebe a gbagburu mmadụ abụọ ndị ọzọ. Takeoff bidoro iti egwu na agba nke 7 nke agụmakwụkwọ ya, ebe o bidoro ịgụkwa egwu rap n'afọ 2008. Ọ malitekwara imepụta ụda egwu dịka o wepụtachara egwu ya nke ọ kpọrọ Mogos n'afọ 2011. Tay. Yo. Man, I just had a crazy ass dream, bro. About what? About some mess. This shit. Feel like I was walking through a honey house, little kid. Walked in, man, it was there's something going on. I thought I was tripping. Yeah. What are you with, Fred? I don't know. Just about it, man. Akụkọ nke anọ, mmanụ gas ga-enye aka ịkwalite ọkụ latrik n'afọ 2050. Ndị ụlọ ọrụ na-ahụ maka ibuga mmanụ mba ndị ọzọ bụ Organization of the Petroleum Exporting Countries (OPEC) n'aha ịchafụ oyibo ekwupụtala na mmanụ gas ka a na-atụ anya na ọ ga-akwalite nkesa ọkụ latrik n'ihe dịka pasentị 38 n'afọ 2050 dịka otu ihe ga-enye aka ebe ọ dị ukwuu ịkwalite obibi ndụ. Mmanụ gas bụ ihe kacha enye ndị Afrịka ọkụ ka a na-atụ anya na ọ ga-enye aka ma ọ bụrụ na eji ya rụọ ọrụ nke ọma, na ọ ga-eme ka ọnọdụ ụkọ ọkụ latrik belata n'ala anyị nakwa mpaghara mba Afrịka dị iche iche. Akụkọ nke atọ, egwu Taylor Swift akwụrụla chim n'ihe ntụ Billboard Hot 100. Onye ọgụ egwu mba Amerịka aha ya bụ Taylor Swift ekwupụtala obi aṅụrị ya dịka egwu ya kwụkwa chim ma na-emekwa nke ọma n'ihe ntụ egwu bụ Billboard Hot 100. Efere egwu nke iri ya ọ kpọrọ Midnight bụ nke ọ kọwara dịka egwu ọ kọpụtara banyere ahụhụ nakwa abalị 13 ehighị ụra nke ọ gabigara tupu ya egwu apụta ihe. Taylor Swift dị afọ 32 gosipụtara obi aṅụrị ya dịka ya bụ egwu si eme nke ọma ka ọ dị ugbu a. To my own devices, they come with prices and vices. I end up in crisis. All this time, I wake up screaming from dreaming. One day I'll watch as you're leaving, 'cause you got tired of my scheming. For the last time, it's me. Hi, I'm the problem. It's me. At tea time, everybody agrees. I'll stare at the sun, but never in the mirror. It must be exhausting, always rooting for the anti-hero. Sometimes I feel like everybody is a sexy baby, and I'm a monster on the hill. Too big to hang out, slowly lurching toward your favorite city. Pierced through the heart, but never killed. Did you hear my covert narcissism? Like disguises altruism, like some kind. Akụkọ nke abụọ, Cristiano Ronaldo azụọla ụlọ kacha agba ahịa na mba Portugal. Onye kaptin otu bọọlụ Portugal ma bụrụkwa onye na-akụrụ otu Manchester United ma bụrụkwa onye nwetagoro mmeri Ballon d'Or ugboro 5, Cristiano Ronaldo azụrụla agba ụlọ ọnụego ya dara nde $11 tinyekwara na ndị nke o nwere na mbụ. Ya bụ ụlọ kacha agba ahịa na mba Portugal.
Akụkọ nke mbụ, ozi iti aka n'obi ka na-awụbatakwara Davido na Chioma dịka nwa ha nwụrụ. Ọ bụrụla oke ihe mwute nye ụwa niile nakwa onye ọbụla mara Davido na Chioma dịka nwa ha nwụrụ. Akụkọ kwuru na obere nwa ha bụ Ifeanyị dị naanị afọ 3 dabara mmiri a na-egwu egwu dị n'ụlọ ha dị na Banana Island na mba Lagos dịka Davido na nwunye ya gara njem nzukọ ezinụlọ na Ibadan. Ka ọ dị ugbu a, ndị uwe ojii anwụchiela ndị ọrụ ụlọ 8 na-enyere ha aka n'ụlọ bụkwa ndị nọ n'ụlọ oge ihe ahụ mere maka ịgba ha ajụjụ ọnụ. E nwekwara ike ime nnyocha ozu ka a mara ihe gburu nwatakịrị ahụ n'eziokwu. Ọtụtụ ndị a maara nke ọma edegarala David Adeleke nakwa Chioma ozi iti aka n'obi. Anyị na-asị ka mkpụrụ obi nwatakịrị ahụ zuo ike na ndokwa. Ọhaneze ikwuribe ndị ọma njem ọnụ, ọ bụ ka ọha anyị n'ọnụ n'akụkọ iri gbara elu bụ nke na-abịara gị site n'isi mbido TV. Ana m ekele gị maka ige ntị, ewee m sị gị gaa n'ihu na-esonyere anyị n'isi mbido TV. Ndewo. Papa told me keep your head up high. Even though your body full of bite marks from all them canines. Steady moving, I'm just living life. And so many people in my business, so many joking eyes. My fears are easier to face now. In the front of my head, steady chasing my paper. Sipping my tail with no chaser. My steps are guided by Jehovah. I'm 44 looking over. Then no peace, no boss, I know now. And every show is a short time. Cause I stand strong. Baby, you no go minus. Baby, you LME 9+. Big fish flow like the ocean. Oh, I'm one stand strong. TBG did my back up. Baby, you LME 9+. Can't deny my devotion. Oh, cause I stand strong. Baby, you no go minus. Baby, you LME 9+. Can't deny my devotion. Oh, look in my eye. You see the money and the fame and success, but you really don't know what's going on in my life. In my life. What's going on in my life? No pleasure comes from pain. No money fall like rain. This thing they cost my grain.